Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ekwenyere m na ekwensu na-agbalịsi ike iwere anya anyị tinye na ihe anyị na-amaghị ihe anyị ga-eme ya. Bịa ghọta nke a, ọ na-agbalịsi ike iwere anya anyị tinye na ihe anyị na-amaghị ihe anyị ga-eme ya. Ya mere anyị anaghị elegide anya na ihe anyị nwere ike ime ihe ọ bụla maka ya. Lee anya, aga m emenwu onye ọzọ ka ọ chọọ ịhụ Chineke n'anya, mana enwere m ike ime onye ọzọ ka ọ chọọ mgbanwe. Ugbu a enwere m ike ikpe ekpere maka nke ahụ. Chineke nwere ike ịrụ ọrụ n'ime ha n'ihi na ọ bụ ọrụ nke ime. Mana o nweghị ihe mma m nwere ike ime maka ọ bụ naanị na enwere m ike ịnata nkwado site n'aka Chineke maka ndụ nke m. Enwere m ike inye mmụọ nsọ ohere n'ime m, kwere ka ọ gbanwee m. Mana onye iro achọghị ka anyị hụta ihe nke gbasara ya onwe anyị, naanị ka anyị nọrọ na-elegharị anya ebe onye ọzọ na-adịghị emete ya. Onye nwe m, nye m onyinye amara nke mmata, nke ezigbo mmata. Matu isi 12 amaokwu nke 14 ruo na nke 15. Ndị Farisii nọ na-enwe ọgbakọ maka ịga megide Jizọs. Ndị Farisii wee pụọ gaa mee ọgbakọ imegide ya, otu ha ga-eji wee mefuo ya. Mana ịbụ gịnị? Ma ya onweghị ịma maka nke a. Nke a dị m ụtọ. Jizọs esi n'ebe ahụ pụọ, igwe mmadụ esorokwa ya ma durukwa ya, o wee gwọọ ha niile. Anyị kwesịrị ịma karịsịa ike ihe banyere ebumnuche na agwa nke ndị mmadụ ndị nọ anyị gburugburu. Ya bụ, anyị ga-adọpụta onwe anyị n'aka ọtụtụ nsogbu ma ọ bụrụ na anyị anaghị eme pụọ banye n'ime urukputu. Ana m agwa gị, ọ bụ onye ọbụla nke bịara gị n'akụkụ bụ ezigbo mmadụ nke gị na ya kwesịrị ịnọ. Ụfọdụ n'ime unu, ndụ unu nwere ike na-agbanwe nwayọọ nwayọọ. Ọ bụrụ na unu ga-ahapụ ụfọdụ ndị enyi unu. Amen. Ị kwetara m na nke a? Amaghị m o. Enwere m ike ịgwa gị otu ihe? Ọ bụrụ na oge ọbụla mgbe gị na Mary Jane na-aṅụ kọfị, ọ na-eji ndị mmadụ na-agbara gị asịrị, mepee anya gị lee ihe nọ n'ime ya. O jile gị gbara ha asịrị. Ọ sị ma anyị bụ ezigbo enyi, anyị abụọ na-ekekọrịta ihe nọ n'etiti anyị. Ọ washi ashị. Jisie ike mata mkpụrụ nke nọ n'ime ndụ ndị mmadụ. A na-esite na mkpụrụ ha wee mara ha. Bụrụ onye na-enyocha ezi mkpụrụ. Ọ bụrụ na o nweghị ezigbo mkpụrụ, chọtara onwe gị mkpụrụ ọhụrụ. Ọ bụrụ na gị amatakwuo ihe ndị na-eme gburugburu gị, nwanna, amụtakwala m otu esi eme nke a. Eziokwu m, ọ zọpụtala m n'ọtụtụ nsogbu. Mụ na di m, anyị enwebeghị arụmarụ ụka ruo ọtụtụ mgbe ugbu a. O onye nwe m, anyị biri n'ọgba agha mgbe anyị malitere ịlụ di na nwunye anyị ọhụrụ, nke m na-amaghị afọ ole ọ bụ ugbu a. Karịchasị, amaghị m mgbe m kwesịrị imechi ọnụ m. O nweghị otu ọ bụla m ga-eji emechirila ọnụ m, n'ihi na ọ mụ ga-ekwubirila okwu. Mana mgbe ikpeazụ, enwere mgbe o ruru udo ka m chọrọ. Achọrọ m udo karịsịa ihe niile. Mana enwere m ike ịgwa gị, ọ bụrụ na ị chọrọ udo, ị ga-agbanwetụ nwa obere mmata. Anyị na-ebikarị ọtụtụ mgbe ka ndị na-amaghị ihe ọbụla. O Chineke m, amamihe mere na enweghị ihe m na-aghọta. Ọ dị mma, kwụsị ibi ndụ ka onye na-anwụ anwụ mgbe niile. Ọ na-eme mgbe niile n'ihi na anyị na-ebi ndụ anyị na uche anyị na echiche anyị. Nwanne, ị ga-akpachapụ anya otu i si eche echiche. Chineke chọrọ inye anyị mmụọ nke nghọta. Nghọta bụ ihe dị omimi nke na-esi n'ime mmụọ gị were apụta. Amamihe bụ naanị nwanna m. Mana enwere m ike ịchọpụta nke a. Ọ bụ ị na-achọ ịhụ ndị mmadụ n'anya mgbe ịhụ ha gị chọpụta otu ihe ma ọ bụ nke ọzọ. Matu isi 16 amaokwu nke 5.
o Chineke nye m amamihe nke mmata onwe onye mụ na ya so taa mgbe ndị na-eso ụzọ ya gafere n'ofe nke ọzọ nke osimiri ahụ, ha wee chọpụta na ha chefuru iweta achịcha. Jizọs wee sị ha kpacharakwa n'anya na-ezenụ maka ihe ekoro eko nke ndị Farisii na ndị Sadusi. Ugbu a Jizọs chọrọ iwere ọnọdụ a nke mere eme n'etiti ha ugbu a were kụziere ha ihe ime mmụọ nke dị omimi mana ha ejighị ya ma otu, ha aghọtaghị ya. Onye maara ugboro ole Chineke chọrọ ịkụziri anyị ihe nke ime mmụọ ndị dị omimi anyị anọ na-eme gịnị? Ha wee na-ekwurịta n'etiti onwe ha na-asị, ugbu a maka anyị ewetaghị achịcha. Mana Jizọs gịnị? Ịma maka nke a, ya jụọ ha sị, gịnị ka unu na-ekwurịta n'ime onwe unu n'ihi na unu ejighị achịcha? Unu ndị okwukwe nta, kedu ihe mere na ntụkwasị obi unu n'ebe m na-esighị ike? Ọ bụ na unu amatabeghị n'ushi ma ọ bụ ghọta? Ọ bụ na unu anaghị echeta ogbe achịcha 5 ma ọ bụ 5,000 na mmadụ ole, nkata ole jurunu mgbe anyị tụtụrụ ya? Ha hụ na ihe ọla ebube 2 nke pụtara ìhè. Jizọs zụrụ 1,000 mmadụ 5. O ji azụ ntakịrị na achịcha ole na ole. Ọ zụrụ mmadụ 4,000 n'otu aka ahụ site n'ọla ebube nke mmụba. Ugbu a ha echefuole ọsịsọ n'ihi na ha nọ n'ụgbọ gafee osimiri wee gabiga ihe ike niile na ha chefuru iwetakwa achịcha. Bịa, kedu ihe na-enyere onwe gị nsogbu taa? Ọ bụrụ na gị echeta ihe ole na ole nke Chineke mere gị n'oge gara aga. Ma ọ gara n'ihu ịkụziri ha ihe dị omimi, ya wee kụziere ha maka egeghị ntị wee nye okpukpere nke ndị ọnụ ụtụ na Farisii. Enwere m ọtụtụ akwụkwọ nsọ ebe a, anyị ga-anwụ ebe a ma ọ bụrụ na anyị emewecha ya. Ugboro ole ka anyị na-enweta ihe ịrịba ama nke nwere wee nye anyị? Onye maara oge ndị pụrụ iche nke Chineke hazirila wee nye ndụ anyị, mana anyị nọrọ dudududududu, anyị amataghịkwa ya. Mgbe niile Jizọs matara oge ekwesịrị ihe ọbụla. Ewo, anyị nwere ike ịnapụta onwe anyị na nsogbu ma ọ bụrụ na anyị anaghị ewere isi kpọba na ihe n'ike. Tụọnụ Chineke, aga m agwa unu ihe m chere. Ịma, o nwere ọtụtụ ihe nke anyị ga-ekwu maka ya. O nwere ọtụtụ mgbe m ga-achọ ka mụ na Dev kwuo maka otu ihe nke m na-amaghị otu ọ ga-eji ahụta ya, ma ọ bụ na amarana m otu o si ele ihe anya, ọ naghị ekwenye na ihe m kwenyere. Ịma, ekwesịrị m ịgwata ọhakwa ya okwu ọzọ. Anaghị m emezi nke a ma ọ bụrụ na m ekpe ya ekpere na-echere oge ya mgbe oge ya ruru. Ma Dev abụghịkwa na onye ọ na-ara ahụ ya na mmadụ imekọta ihe. Ịnwetakwana onye ọ na-ara ahụ ya na mmadụ imekọta ihe, ị ga-amazi na ị ga-enwe ndidi, chee echiche, ma kpee ekpere, ma chọpụtakwa mgbe oge ya ruru. Ọ na-abụrụ m ihe ịtụnanya mgbe ụfọdụ cherekwuo ihe ịda ogbi nke ndị mmadụ na-ekwu mgbe ụfọdụ. Ọ bụghị maka na ihe ha na-ekwu abụghị eziokwu, kama na oge eji ekwu ya dị njọ. Ịma, ị nwere ike ime ihe ziri ezi n'oge na-ezighị ezi, ya mee ya bụrụ ihe na-ezighị ezi. Ịgụ oge. Awụgharịla wugoro dị gị n'ahụ ozugbo ọ batara n'ọnụ ụzọ maka na ọ sụchapụrụ ahịhịa n'abalị gara aga, ọ zachapụ ya n'ụzọ, gị chefuo na ọ gbara ogologo ụzọ wee lọta. Kwee ka o zuo ike, gị nye ya nri, mgbe ahụ gị gwazie ya okwu. Izikiel 11 amaokwu nke 19. Mana aga m enye ha otu obi dị ọhụụ. Aga m etinyekwa mmụọ ọjọọ ọhụụ n'ime ha. Aga m ewerekwa mkpụrụ obi ahụ kesiri ike na-abụghị otu esi wee kee ya, wepụ ya n'arụ ha. Aga m enye ha obi nke anụ arụ, nke na-amakwa na-emegharịkwa mgbe Chineke ha metụrụ ha aka. Ugbu a, dị ka nwa Chineke onye a mụrụ ọzọ,
Chineke ewerela obi nke siri ike ma nye gị obi nke nwere ezi uche, mana ọ pụtaghị na ị kwesịghị ịzụlite nke a. Gị na Chineke na-arụ ọrụ, gị na-amụta ihe. Anyị niile nwere mkpụrụ nke mmụọ nsọ n'ime anyị dị ka mkpụrụ akụrụ akụ, mana anyị anaghị ebikarị ndụ n'ime mkpụrụ ahụ mgbe niile n'ihi na anyị azụlitebeghị ha. Anyị na Chineke arụkọbekwa n'ọrụ ịhụ ha ịbịa pụtachasị ihe na ndụ anyị. Ịma na mbụ abụ m onye obi siri ike. Ịma mgbe e mejọrọla gị wee kwagharịa gị ọtụtụ mgbe, ị ga-abịa bụrụ onye siri ike n'ihi na ike ga-agwụ gị imejọ gị. Gị bịa chee na naanị ụzọ ahụ bụ ụzọ ị ga-esi kpuchite onwe gị. Ịma inwe obi ike na ịrụ ọrụ n'ije ozi a na-arụkọcha ọrụ nke ọma. N'eziokwu, ọ naghị arụcha ezi ọrụ nye ihe ọbụla. M bịa mata na ekwesịrị ka Chineke mee m ka m bụrụ onye na-enweghị obi ike. O nweghị ihe pụrụ ime gị ka ị gbanwee karịa ịnọ n'iru Chineke, na-achọpụta ịhụnanya ya, na-ahụta ihe ọma niile Chineke na-emere gị. Nke a pụrụ ime gị ka onye nweziri obi nwayọ. Naanị ịmata otu ihe banyere gị si emetụta Chineke n'obi. Achọrọ m ịgba gị ume. Ọ bụrụ na ị nwere agwa nke keleenụ Chineke, achọghị m gị, anwa na ịgwa m ihe m ga-eme. Abụ m onwe onye ga-akwagharịkwa m ọzọ. Ịma nke a abụghị ya. Ọ dịghị mma ma otu. Ọ bụghị otu Chineke chọrọ ka anyị dị. Bịanụ, o nwere ndị n'ebe a dịbụ otu a na mbụ, ma agaghị m ajụ m ugbu a o nwere ndị ka dị otu ahụ. Mba, agaghị m ajụ. Mana ugbu a ị hụrụ, nke a bụ ozi ọma. Lee, amara m na nwaanyị ahụ na-egwu egwu mgbe ọ sị na ya agaghị aga ebe ahụ, na ọ bụ ebe a. Ọ bụrụ na ị soghị m gaa ebe ahụ taa, ị ga-aga ebe ahụ mgbe ọzọ. Anyị na-ewezuga ihe ndị siri ike. Ịma Chineke na-agbalịsi ike ịgwa ndị mmadụ okwu taa maka ịmata ihe ndị nke ọ chọrọ ka gị onwe gị mee. Isoro oge nke ihe ndị ahụ, ịkwụsị ị na-esi n'isi gị wee pụọ, na-eme mkpebi nke aka gị, na-emechitetụ ọnụ gị mgbe ụfọdụ, na-agbalịsi ike ịnụ ihe Chineke chọrọ. Ị chetara mgbe e gidere nwaanyị ahụ na akwamiko? Ndị niile bụ ndị okpukpere ụka kwụsịrị Jizọs n'otu ebe. Ha sị ya, nke a bụ ihe iwu kwuru, ugbu a elee ihe ị ga-eme? Olee otu o ji dị gị ka ị ga-asị na ị bụ onye obi ebere dịka i kwuru, mana na-edebezi iwu dịka ị na-ekwu na ị na-eme? N'ezie, ahụrụ m ihe Jizọs mere n'anya. O nyeghịkwa ha ọsịsa otu mgbe ahụ. Akwụkwọ nsọ si na o hudatara ala ma were mkpụrụ aka ya na-ede ihe n'ala. Gịnị ka ọ na-eme dị ihe ahụ? Ọ nọ na-ese ihe? Echeghị m nke a. Nke a bụ echiche nke m, mana ekwenyere m na ọ nọ na-ege ntị iji wee nweta ezigbo okwu nke ọ ga-agwa ha n'ọnọdụ ahụ. Ọ pụtaghị wupụta n'onwe ya. Nwanna, o jikwa n'ezi ọsịsa maka nke a. Ugbu a, gịnị ka m na-agwa gị? Onye ọbụla n'ime unu nke na-enweghị mmehie tụọ okwute nke mbụ. Lee, otu ihe naanị ga-enye anyị ike ịma onye ọbụla ọzọ ikpe bụ ma ọ bụrụ na anyị zuru oke, anyị adịghị eme mmehie, anyị adịghịkwa emejọ ihe. Ya mere, anyị niile kwesịkwara isoro pụọ. Enweghị m ohere ime nke a, mana enwere m ọtụtụ ebe n'akwụkwọ nsọ ebe a ebe Jizọs chọpụtara ya akwụsị. Ọ matara ọtụtụ mgbe Jizọs nọ na-aga n'ụzọ, ya wee chọpụta nwoke kpuru ìsì site n'afọ nne ya. Jizọs nọ na-aga n'ụzọ, ya wee chọpụta nwoke nke dara ngwọrọ. Jizọs nọ na-aga otu ebe, ma otu nwaanyị wee bịakwute ya, wee metụ ya aka. Nwaanyị nke nwere oruru ọbara afọ 18. Ya wee kwụsị ma nye nwaanyị ahụ oge. Ọ nọ na-aga otu ebe, onye ọchịagha wee bịakwute ya, wee sị ya, ị ga-agwara m nwa odibo m? Ya wee sị ya, aga m aga ime. Ya sị, ị gaghị eme otu ahụ, kama kwupụ okwu, nwa odibo nwoke m ga-enwere onwe ya. Ịma, anyị niile nwere ebe anyị na-aga. Mgbe niile Jizọs gaje otu ebe ma ọ bụ nke ọzọ. O nwere ebe m na-aga, gị onwe gị nwekwara ebe ị na-aga, mana echere m na anyị na-agagharị na-emejọ ndị mmadụ. Ya mere, anyị na-esi n'ime ije ozi nke Chineke nyere anyị na-apụ. Enwere m ike ịgwa gị otu ihe nke m chere na ọ dị njọ ma ekwuwe, mana ekwenyere m na ya. N'eziokwu, nke a bụ ije ozi m, mana enwere m ije ozi nke kacha mkpa.
ịma ihe nke ahụ bụ nke a bụ ozi dịrị m kwa ụbọchị na ndụ m bụ ije ozi a, mana ọ dị mkpa otu m si emeso ndị mmadụ na ndụ m mgbe niile nke ọma site na Mọnde ruo na Fraịde karịa otu ọ dị mgbe m na-apụta ebe a na-ekwu okwu. Mana amaara m nke ọma na ọ bụrụ na m akwụsị imejọ ndị mmadụ, ma enweghịkwa m ike ịmata mkpa nke ndị mmadụ nwere, agaghị m enwe otute mmanụ mgbe m pụta n'elu ebe a. Ọ bụrụ na ị chọrọ iwulite ike Chineke nke nọ na ndụ gị, malite ịhụ ndị mmadụ n'anya karịa. Ị ga na-amara nwee ohere ịkwụsịrị ndị mmadụ ruokwa mgbe ị chere na ọ dị gị ọsịsọ na o nwere ebe ị na-aga. Ị nwere ije ozi kwesịghị ịnọ na-ajụkarị Chineke sị elee ihe iji ndụ gị eme. N'ụbọchị taa, ana m akpọ onye ọbụla ka unu bata n'ije ozi a n'oge niile. Ana m enye unu ọkpụkpọ oku a. Ọlụ ndị ozi isi 10 amaokwu nke 38. Lee ka Chineke si tee Jizọs mmanụ site na mmụọ nsọ na ike, ya na-agagharị na-eme mma. Nke a bụ ije ozi ya. Na-ebuli kwa ụbọchị na-agagharị. Ekpebiela m na aga m na-agagharị, aga m emeli nke ahụ. Akwụkwọ nsọ sị ka ihe gbasara ndị ọzọ na-emetụta gị n'obi karịa otu ihe gbasara gị si emetụta gị. Maka gịnị? Ọ bụrụ na gị enyefechasị onwe gị n'aka Chineke ụbọchị niile, gị wee bulie wee na-agagharị. N'anya mmadụ ole n'ime unu na-aghọta ihe m na-ekwu? Inyefechasị onwe gị n'ụtụtụ ọbụla, legodo onwe gị. Ọ bụrụ na ịnya ụgbọala gị nyaruo n'eluigwe, lee m ebe a, onye nwe m, gị daa. Enyefechasịa m gị onwe m. Ugbu a nye m onyinye amara nke mmata taa, ka m wee na-agagharị n'ime obodo niile, ruo n'ụlọ akwụkwọ, ruo n'ebe m na-arụ ọrụ, ruo ebe niile m na-aga. Mana ihe ọbụla m na-eme, ka m gwa gị otu ihe: Chineke chọrọ iji gị kwara ngwa ọrụ. O nwere ndị mmadụ ndị nọ gburugburu gị n'ebe niile, ha na-eche echiche igbu onwe ha. Ha kpọrọ onwe ha asị. O nwebeghị onye gwara ha ihe dị mma. Ụwa akụliele ha elu, kụdata ha, obi agbawala ha n'ime ha. Mana gị onwe gị nwere ikikere na ike iji nyere ha aka n'ọnọdụ ahụ. N'ezie, Joyce, enwere m nsogbu. O nwekwukwere ike ị ga-edewe ha. Achọrọ m ịgwa gị otu ị ga-eji merie nsogbu gị. Nyara anya ruo n'eluigwe, tọgbọrọ onwe gị Chineke. Chineke, abụ m nsogbu gị. Ọ bụrụ na ị gaghị agbanwe m, mụ onwe m agaghị emeli ya. Agaghị m egbonwuru onwe m mkpa. Enweghị m ike ime ka ndị mmadụ na-eme m nke ọma. Mana Chineke, ị pụrụ ime ya. Ihe niile kwere omume n'ebe ị nọ. Ana m enyefechasị onwe m na nsogbu m niile n'aka gị. N'eziokwu, ị na-anụ ihe m na-ekwu? Ana m enyefechasị onwe m na ihe niile banyere m n'aka gị. Ugbu a, lekwa m Chineke, olee ihe m ga-emere gị? Kwụsị ị na-ayọ Chineke ọtụtụ ihe kwa ụbọchị ọ ga na-emere gị ka ị wee bụrụ onye a zọpụtara. Esogbula, oge m na ha agwụ. Ịma akụkọ banyere onye Sameria ọma ahụ? Chineke, onye bụ onye agbata obi m? Na Luk isi 10, ya wee sị, ka ile anya, ọ bụrụ na e nwere otu nwoke nke na-aga n'ụzọ, ya pụta, ya akụwa mmadụ ihe, wụkwasara onye ahụ n'elu, kụwa ya ihe, ya wee zurucha ihe niile o ji, tọgbọ ya n'akụkụ ụzọ, ya nọrọ ebe a na-agba ọbara na-achọ ịnwụ. Onye isi nchụaja wee pụta si n'akụkụ nke ọzọ wee gafere. O nweghị ohere, o nwere ebe ọ na-aga. Echere m na ọ na-aga ụlọ ụka mgbe ahụ. Onye ozi wee pụta wee gafere. Ama m na ọ nọkwa mma ebe ahụ. O mekwara otu ihe ahụ, ọ kwụsị.
Mgbe ahụ onye Sameria wee pụta. O nwekwara ike ọ bụghịkwa onye nke Chineke, mana o nwekwara ebe ọ na-aga nke ya kwa. Anyị niile nwere ebe anyị na-aga. Ịma, ihe kachasị mkpa bụ mkpụrụ nke anyị na-egosipụta site na ndụ anyị. Onye isi nchụaja ọ bụ onye nke Chineke? O gosipụtaghị ya. Onye ozi ọ bụ onye nke Chineke? O meghị ka ya. Mana onye Sameria nke anyị kwesịrị iche na na o nweghị ihe o ji banyere ihe meganụ. Ọ kwụsịrị. Ọ bụghịkwa naanị na ọ kwụsịrị, ọ tọgbọkwara ego. Ịma n'eziokwu, mgbe ọbụla ọ ga-ewe anyị ego, anyị agaghị enye aka. Ọ bụghị naanị nke ahụ, ihe tọkarịchara m ụtọ bụ na o nweghị nke o medewere kwụsị n'ihi ihe ọ ga-emefu. Ọ sị ya, ihe ọ bụla ị ga-emefu iji lekọta onye a, mgbe m bịaghachitara azụ, aga m akwụ gị ya. N'eziokwu, ana m enye otu ụzọ n'ụzọ iri m. N'eziokwu, enyere m n'ụlọ ọrụ, enyekwara m n'izu ụka gara aga. Ana m ekwu maka otu isi ebi ndụ gị, ọ bụghị maka iwu a na-eso. Ngwale anya, enwere m okwu dị mma. Nke a bụ ihe dị ọhụụ, ekwubeghị m ya mbụ. Ọ batara n'obi m ugbu a. Ọ bụrụ na ị chọrọ ndụ ọhụrụ, ị ga-enwe obibi ndụ ọhụrụ. Ịma, o nwere ọtụtụ mmadụ ndị nọ gị gburugburu, ndị nke na-enwe ihe mwute na-agba ọbara. Enwere m ihe ndekọ n'afọ 2010, ihe dị ka afọ 4 gara aga. Nke a bụ nke m nwere ike ịkpata aka ugbu a. N'ime ihe ndekọ ndị m nwere, 1,000,000 mmadụ gburu onwe ha. Nde ọzọ chọrọ igbu onwe ha. O nwere ọtụtụ ndị mmadụ nọ gị gburugburu kwa ụbọchị dị ka onwe onye na-ahụ ha. Ọ na-adị ha ka onwe onye na-elekọta ha, naanị ha nọ. Ụjọ na-atụ ha. Etiwara ha obi, akụrụọla ha ahụ, emerụọla ha ahụ. Anyị eburu olileanya nke ndị mmadụ n'ime anyị. Kedu maka ịmatakwu? Gị gwa mmadụ, olee otu ị dị taa? Ọ dị mma. Onwe mma ha dị, ha ama na-ekwu na ha dị mma. Adịghị hụ mma. Ị dị mma? Ngwanụ ka m gwa gị, Chineke hụrụ gị n'anya. O nwere atụmatụ ọma nye ndụ gị. N'eziokwu, ama m na abụ m onye na-atọ ọchị n'ikwu nke a. Nyefechasị onwe gị n'aka Chineke. Esogbula onwe gị otu ihe ga-esi wee dị. Chineke ga-eji gị wee kwara ngwa ọrụ. Anyị ekwesịghị ịsọ agwa ndị ọzọ oyi ma ọ bụ chọọ ka anyị manye ha okwu Chineke amanye, mana anyị nwere ike inyefe ha olileanya. Ugbu a, achọrọ m ikwu otu okwu nke kachasị nke nye ndị na-ele anya na ihe onyonyo. O nwekwara ike bụrụkwa okwu maka ndị nọ ebe a taa. Ịma, mgbe niile anyị na-enwe ndị mmadụ, n'ezie ọ bụghị mgbe niile, mana ọ na-emekarị ọtụtụ mgbe, ịgwa anyị, anọ m na-ele ihe onyonyo na-ele maka ndị gburu onwe ha, ma mgbe m na-eme ya na-amaghị ama m wee hụta ebe anyị nọ ugbu a. Chineke wee si n'ime unu kwuo okwu. M nwee mkpebi ọzọ. Ugbu a, ana m efe Chineke. Echetara m otu nwaanyị nke na-ekwu na ya nọ ọdụ n'elu oche. O ji egbe n'aka ya. Ya chọọ ka ọ chọrọ ịgba onwe ya n'okpuru nga, n'olu ya nga. Ihe eji agbanye ihe onyonyo nọ n'akụkụ ya. Ya were ya gbanye ebe m na-ekwu okwu na ihe onyonyo. Ya wee sị na ozugbo ọ gbanyere ya, ihe m kwuru bụ na Chineke hụrụ gị n'anya. O nwere atụmatụ ọma banyere ndụ gị. Nwata nwaanyị ahụ egbughị onwe ya, kama o mechara bụrụzie onye na-edu n'abụ. Agwakwala m na Chineke anaghị elekọta gị. Ọ ma ebe ị nọ, ọ ma ihe ị na-agabiga. Chineke hụkwara gị n'anya. O nwekwara atụmatụ ọma banyere ndụ gị. Mana ọ bụrụ na ị na-eche igbu onwe gị, emekwala ya.
n'ihi na ị bara uru, anyị chọrọ gị. Amen. Ịma n'ebe dị ọtụtụ n'ime akwụkwọ nsọ a gwara anyị sị anyị cheta ihe ndị Chineke mere anyị, mana anyị kwesịrị ikpe ekpere kwerekwa na Chineke ga-enye anyị onyinye amara nke mmata. Ana m ekpe ekpere maka nke a mgbe niile. Ihe m ji na-eme nke a bụ maka achọrọ m ịma ihe ndị Chineke megara m. Achọkwara m ịma ihe ndị m kwesịrị ị na-emere ndị ọzọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.